ndị be anyị, obi juru m n'ọṅụ dịka m na-ahụ unu taa ka unu na-abịachiekwa n'ihe mmemme anyị nke bụ GCK kwa ụbọchị. Anyị na-asọpụrụ Chineke n'ebe kachasị elu mgbe anyị na-echeta ihe ịrịba ama niile Chineke mere na mkpọsa oziọma na nke gara aga. Jehova na-adịrị anyị mma n'eziokwu. Biko gee ntị dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-eduru anyị wee banye na eziokwu nke Chineke nke onye ọzụzụ atụrụ a ga-egosi anyị ugbu a. Na Jeremaya isi 32 ana m agụ na amaokwu nke 17, ewo onye nwanyị Jehova, lee gị onwe gị emewo eluigwe na ụwa site n'ike ukwu gị na site n'ogwe aka gị esetịrị esetị, ọ dịghị ihe ọbụla karịrị gị ime. Dịka anyị na-agụ ebe ndị a n'ụbọchị taa, ghọta nke ọma na ọ dịghị ihe karịrị Chineke n'omume. Ọ ga-emetụ obi gị aka, ọ ga-enwogha ndụ gị, ọ ga-agwọ ọrịa dị gị n'ahụ, ọ ga-anapụta gị n'aka ike ọchịchịrị ọbụla, n'ihi na ọ dịghị ihe karịrị ya n'omume. Achọrọ m ka ị hụta ihe jikọrọ nke a amaokwu nke anyị gụrụ ugbu a na amaokwu nke 20 na amaokwu nke 20. Ọ sịrị, onye doro ihe ịrịba ama dị iche iche na ihe ebube dị iche iche n'ala Ijipt, n'ihi na ọ dịghị ihe karịrị ya n'omume. O mewo ya n'ihi na o mewo ka ihe ịrịba ama dị iche iche na ọrụ ebube dị n'ala Ijipt n'oge gara aga. N'ebe ọbụla ị nọ n'ụbọchị taa, ike Chineke nke rụrụ ọrụ ebube mgbe ahụ gara ọrụ ebube na ndụ gị taa n'aha Jizọs. O wee sị, ọbụnadị ruokwarị taa, rue taa, ihe ịrịba ama na ọrụ ebube n'oge ahụ. O wee sị, ruekwarị n'ụbọchị taa n'etiti anyị, n'etiti ndị Izrel, ma n'etiti mmadụ ọzọ, iwe mere onwe gị aha dịka taa ihe ịrịba ama na ọrụ ebube ga-emetụ gị aka. Lee na amaokwu 21, lee ya, iwe ji ihe ịrịba ama dị iche iche, jikwa ihe ebube dị iche iche kpọpụta Izrel si n'ala Ijipt, mee ka ha si n'ala Ijipt pụta. Ọ na-akpọpụta gị na mmehie n'ihe ịrịba ama na ọrụ ebube dị iche iche, kpọpụta gị na ọchịchịrị n'ihe ịrịba ama na ọrụ ebube dị iche iche, kpọpụta gị na ọrịa site n'ihe ịrịba ama, kpọpụta gị na nhụju anya site n'ihe ịrịba ama, kpọpụta gị na ihe ọjọọ niile site n'ihe ịrịba ama. N'ebe ọbụla ihe ọjọọ ọbụla na-ejide gị n'agbụ n'ụbọchị taa, dịka anyị na-ekwu eme n'ikpeazụ na ekpere anyị, ọ ga-akpọpụta gị. O wee gwa anyị, o ji ogwe aka esetịrị esetị, jikwa egwu dị ukwuu mee ka ndị gị bụ Izrel. Amaokwu 20 ihe ịrịba ama na ọrụ ebube, amaokwu 21 ihe ịrịba ama na ọrụ ebube. Ka m jikọta gị ya na amaokwu nke 27, amaokwu 27. Ọ sị, lee mụ onwe m bụ Jehova Chineke. N'ebe ndị ọzọ anyị gụrụ, Jeremaya na-ekwu maka Chineke. Ọ sị na Jehova bụ Chineke dị ukwuu, Jehova dị ike, ọ bụ onye nwe ike niile, ọ dịghị ihe ọ na-apụghị ime. Na o sitere n'ihe ịrịba ama na ọrụ ebube n'ala Ijipt, n'ebe anyị na ugbu a, na ebe ndị ọzọ ruokwarị n'ụbọchị taa, gosipụta ike ya. Jeremaya na-ekwu maka Chineke, ma ugbu a Jehova bụ Chineke n'onwe ya gaji ikwu okwu banyere onwe ya, wee sị, lee mụ onwe m bụ Jehova Chineke. Na mgbe gara aga n'ala Ijipt, na mgbe gara aga na Babilọn, na mgbe gara aga n'ala Izrel, ma taa ugbu a ebe a mụ na gị na ugbu a n'obodo a, na gị onwe gị onye nọ n'ebe ahụ na mụ onwe nọ n'ebe a, mụ onwe m bụ Jehova. Ọ bụghị naanị na o mere ya n'oge gara aga, n'ihi na Jizọs Kraịst otu ọ dị na mbụ, otu a ka ọ dị taa. Ọ sị na mụ onwe m bụ Chineke, adịghị m agbanwe. Jizọs Kraịst otu ọ dị ụnyaahụ, otu a ka ọ dị taa, ruokwa mgbe ebighị ebi. Ugbu a onye nwe anyị n'onwe ya na-akpọsa ya nye gị n'ụbọchị taa, si lee, ị ga-ahụ ya. Asị m na ị ga-eji anya gị abụọ hụ ọrụ ebube ike Chineke. Ga-ekwe gị n'aka
n'ụbọchị taa, ọ ga-arụ ọrụ ebube nke anya ga-ahụ ihe mmadụ na-apụghị ime, ihe dị ịtụnanya, ihe dị ebube na ndụ gị n'aha Jizọs. Ndị anyị, unu ma na ịhụnanya Chineke bụ eriwe agwụ agwụ. Ụfọdụ ihe anyị mụtara n'ozi anyị nụrụ taa ka anyị ga-atụgharị uche na ya. Nke mbụ bụ na ịhụnanya na ebere Chineke bụ ihe ọnụ na-apụghị ịkọcha. Ọ na-ejupụta n'ịhụnanya nke na-emetụ onye mmehie ma napụta ya site na mmehie wee pụọ. Nke abụọ bụ na ịhụnanya na ebere Chineke bụ ihe echiche mmadụ na-apụghị ịkọwacha. Ọ ga-adị mma ma ikwenye Chineke ka ọ ka mma ka anyị nọrọ n'ịrụ ụka ma wụrụ ndị laa n'iyi. Ọ ga-aka mma na ikwenye na Chineke ma nnapụta ọbụnadị nkwa ahụ nke Chineke kwere. Nke atọ bụ na ịhụnanya na ebere Chineke ga-erute onye ọbụla nke kwenyere na ya, dịka edere ya n'akwụkwọ nsọ ndị Rom isi 15 amaokwu nke 13, ka ọṅụ Chineke ahụ wee wụrụ nke mejuru anyị n'ike mmụọ nsọ. Ugbu a dịka anyị na-ege ntị, onye ọzụzụ atụrụ Kumuyi ga-akọwara anyị ihe ndị a. Ọ sị, lee, mụ onwe m bụ Jehova Chineke nke anụ arụ niile. Lee ya, Chineke nke anụ arụ niile, ma ndị ọcha ma ndị Afrịka. Jehova bụ Chineke nke anụ arụ niile nke ndị Europe, Jehova nke anụ arụ niile nke ndị Amerịka, Jehova nke anụ arụ niile nke ndị Rọshia. Ebe ọbụla ị nọ n'ụwa niile gbaa gburugburu, ya bụ onwe ya bụ Jehova Chineke nke anụ arụ niile. Ọ dị ihe ọbụla nke karịrị m n'omume. Anụghị m ọsịsa gị. Lekwa mkpụrụ okwu abụọ. Ọ dị ihe ọbụla, ngwa tụgharịa ya. Ọ dịghị ihe ọbụla nke karịrị gị n'omume. N'ụbọchị taa, ugbu a, n'ebe anyị nọ, ọ dị ihe karịrị Chineke anyị n'omume. Taa, ihe ọbụla bụ ogo nke mmehie nke ruru n'ime ya. Atịkwara na ọ bụ gị bụ onye mmehie ya kacha nke mmehie ụwa niile, mmehie mmadụ niile n'ụwa niile. Na ọ bụ gị ọ bụ onye jọgburu onwe ya, onye ajọ omume nke ya kachasị. Akụkọ ọma ka m na-ewetara gị. Jehova bụ Chineke ga-atụgharị ndụ gị. Ọ ga-azọpụta gị. Ọ ga-enwegha gị. Ọ ga-agbanwe gị. I wee bụrụ onye ọhụrụ, n'ihi na ọ dịghị ihe karịrị ya n'omume. Ugbu a, ihe ọbụla ọ sọrọ ya bụrụ ọrịa, ihe ọbụla ọ sọrọ ya bụrụ nhụju anya, ihe ọbụla ọ sọrọ ya bụrụ ihe ike nke na-echi gị ọnụ n'ala. Ike nke Kraịst Chineke nke n'ọdịghị ha napụghị ime n'ebe ọ nọ ga-emetụ gị aka n'ụbọchị taa. Ọ ga-agwọ gị ọrịa gị n'aha Jizọs. Ugbu a, na Mark isi 9 amaokwu 23, nke a bụ nye gị onwe gị. Ọ bụrụ na ị ga-ekwere na onye nwe anyị n'ụbọchị taa, ọ bụrụ na ị ga-emetụ onye nwe anyị aka n'ụbọchị taa, ị ga-eburu ihe ịrịba ama ọrụ ebube gị wee na-ala n'aha Jizọs. Mark isi 9 amaokwu 23. Ma Jizọs sịrị ya, cheta na Jizọs Kraịst otu ahụ ọ dị ụnyaahụ ka ọ dịkwa taa, otu ahụ ka ọ dị n'ụbọchị taa, otu ahụ ka ọ ga-adịdekwa ruo mgbe ebighị ebi. Ihe o kwuru n'oge gara aga. Ọ gaghị asị biko na ekwutaghị m ya, gbaghara m na ana m achọ ikwugharị ihe m kwuru na mbụ. Ihe o kwuru na mbụ, otu a ka ọ na-ekwukwa ya n'ụbọchị taa. O wee sị ya, otu a ka ọ na-asịkwa gị onwe gị n'ụbọchị taa. Ugbu a, ọ bụrụ na ị pụrụ, ọ bụrụ na ị ga-ekwere, onye nke kwere pụrụ ime ihe niile. A pụrụ ime ihe niile nye onye ọbụla nke kwerenụ. Naanị ihe ị ga-eme agwụla. Ekwere m, si onye nwanyị, ekwere m. Ihe nụrụ banyere Kraịst dịka onye nzọpụta, ihe nụrụ banyere Kraịst dịka onye na-agwọ ọrịa, ihe nụrụ banyere Jizọs Kraịst dịka onye nnapụta, ihe nụrụ banyere Kraịst, ihe nụrụ banyere ike ya nke kere ụwa niile. Ike ya na ike a ga-ekegharị gị kpamkpam. Ọ bụrụ na ị kwere nke a, ụka agwụla. Ihe niile ga-adị mma. Ndụ gị dịka otu onye nọ n'ebe a, ndụ gị ga-adị mma. N'ezinụlọ gị, ị ga-abụ oyoyo. Ihe niile ga-adị mma.
n'aka nri gị, n'aka ekpe gị, n'ezinụlọ gị, ọbụla dị n'obodo nke nọ n'ime ya, ruokwa na nzukọ nsogbu ahụ nke ị na-ebu agagharị, isi a ga-eme aṅa. Kwenyere onye nwanyị n'ụbọchị taa. Ọ bụrụ naanị na ị ga-ekwere, si onye nwanyị ekwere m, onye nwanyị ekwere m na ihe niile bụ ihe a pụrụ ime nye onye ahụ nke kwerenụ, maọbụ nwoke maọbụ nwanyị. Ihe a na-apụghị ime ga-abụ ihe a pụrụ ime na ndụ gị taa n'aha Jizọs. Ya mere nwanne m, anaghị m agba mbọ ka m ghọta ihe niile nke ị gabigaworo n'elu ụwa. Ama m na ọ ihe pụrụ omume. Naanị ihe na-arịọ ka imeghepụ obi gị, wee si n'ala ala obi gị were onwe gị wee nyefee Jizọs Kraịst, wee nye ohere ka ọ bata n'ime gị, wee rụpụta ihe ndị a anyị na-ekwu maka ya mgbe ọbụla anyị na-eweta GCK kwa ụbọchị. Ya mere, dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-abịa ugbu a, ana m arịọ ka ị gee ntị, ka ịhụ ụzọ anwa nke anyị ga-esi wee laghachikwutere onye nwe anyị bụ Jizọs Kraịst. Ọ ga-eme ka ihe niile nke ị na-agabiga n'ụwa nke na-adịghị gị mma, nke na-emeju gị anya, wee wụrụ ihe akụkọ ifo. Anyị na-ekpe ekpere ugbu a. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'ụbọchị taa. Anyị na-ekele gị n'ịdị ziteworo anyị Jizọs Kraịst ka ọ bụrụ onye nzọpụta nke ụwa niile, onye nzọpụta nke mkpụrụ obi ọbụla ekere eke n'ụwa, nke ga-ekwere na onye nwanyị Jizọs Kraịst. Onye nwanyị, dịka ndị a kpebiworo wee gosipụta si n'iweli aka ha elu, ana m arịọ gị onye nwanyị, site na amara gị, site n'obi ebere gị, site n'ịhụnanya gị, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Tinye ọgbụgba ama n'ime obi ha site na mmụọ nsọ gị, na-agbagharawo ha mmehie ha. Onye nwanyị, tinye ọgbụgba ama pụtara ìhè nke na-agba ka ọnwa n'ime ndụ ha, na mmehie niile nke ha kwupụtaworo, na mmehie niile nke ha gbahapụworo, na ha niile kpamkpam na-agbagharawo ya, sachapụ ya na ndụ ha n'aha Jizọs. Na amara ahụ ga ga-eji malite ibi ndụ ọhụrụ. Onye nwanyị, nye ha ya n'otu n'otu amara ahụ n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ntaramahụhụ nke mmehie, ịla n'iyi nke mmehie, ikpe nke mmehie nke gara adakwasị ha, wepụ ha niile na ndụ ha, ka ha nwere onwe ha ugbu a, nwere onwe ha pụọ na amamikpe, pụọ na mmehie ugbu a, malite ugbu a ruo ebighị ebi n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na anyị ma na ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Ngwa, anyị na-ekpe ekpere ugbu a maka ihe ịrịba ama. Welite otu aka gị elu, were aka nke ọzọ bikwasị ya n'ebe ahụ ị nwere ihe nsogbu. Dịka ị na-ekwere Chineke, onye nwanyị ga-asọpụrụ okwu ọnụ ya, ọ ga-asọpụkwara okwukwe gị. Ị dị njikere ugbu a? Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị maka owuwe anya nke anyị nwere na Jizọs Kraịst, otu ọ dị ụnyaahụ, otu a ka ọ dị taa, otu a ka ọ ga-adịkwa ruo mgbe ebighị ebi. Na ọzọkwa, ihe ọbụla nke anyị na-arịọ dị n'aha ahụ, dị n'okwu ya. Ya mere Chineke anyị, ana m ezipụ okwu gị, okwu nke ike, okwu nke ọgwụgwọ nsọ n'ime ndụ onye ọbụla ugbu a. Metụ ha aka, gwọọ ha ọrịa ha n'aha Jizọs. Site n'ubiri ụtarị gị agwọrọ anyị ọrịa anyị, iwe zipụ okwu gị, iwe gwọọ ọrịa ha niile, iwe wezụga nhụju anya ha na nrịarịa ha. Onye nwanyị, site n'okwu ọnụ gị, dịka ọ na-abata, wezụga ya na ndụ onye ọbụla ugbu a. Weta ọgwụgwọ nsọ, weta nnapụta, weta ihe ịrịba ama na ọrụ ebube n'ime ndụ onye ọbụla ugbu a. Tiji ya agba niile na ndụ ha n'aha Jizọs. Mepee anya niile kpuru ìsì, ka ụkwụ ndị ahụ dara ngwọrọ, ka ha dị ike dị ndụ, malite ije ije n'aha Jizọs. Onye nwanyị, ọkpụ ndị ahụ gbajisiri agbajisi, jikọta ha ka ha dịkwa ka ha dị mbụ, dị ike n'aha Jizọs. Ọrịa kansa laa kpamkpam, ọrịa ụkwara nta laa kpamkpam, ọrịa sị na adịghị agwọta ya agwọta, gbafue n'aha Jizọs.
ọrịa oruru ọbara ahụ takọ ugbu a n'aha Jizọs. Onye ọbụla nọ ebe a, onye ọbụla nọ n'ebe ọzọ, onye ọbụla na mba niile n'ụwa niile, ana m ezipụ ike nke Jizọs Kraịst n'okwu ya ka o rute gị aka ugbu a. Dịka okwu ahụ na-erute gị arụ, dịka ị na-anabata ya, makụọ ya, nara ihe ịrịba ama gị, nara ọrụ ebe gị n'aha Jizọs. Onye nwe anyị, ka ihe ịrịba ama na ọrụ ebube were ọnọdụ, ka ihe ịrịba ama, ka ọgwụgwọ nsọ ahụ pụta ihe, ka nnapụta pụta ihe ugbu a ruo mgbe ebighị ebi n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na anyị ma na-emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Inwetawo ya. Asị m na-enwetawo m ya. Tinye okwukwe gị ahụ n'ọrụ. Ya ahụ na-epụghị ime na mgbe gara aga, malite ime ya ugbu a. Mee ya ugbu a, n'ihi okwukwe gị ahụ ị ga-ahụ ihe ịrịba ama na o werewo ọnọdụ. Jeze onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Imarmaye, imarmaye, imarmaye papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụkwa mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-egbu onye na-enwapụta gị ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.